ekwu eke mere eme ọta na-eme so nakwa na-akọ akọ ebe ife na-adị ọ dị aka akọdị ya ọ na-anọ standby ekwuwe ndị ekwu akpatụla aka n'ọba na ndị ọzọ enuma na-abata ahụ Arab money evughị n'ekolak evughị na-akpa ndị ugwu ekolak agaghị mmemme these days n'ekolak ka evughị in black and white agara ihe na bọdụ ji anya ka ilere otu o jiri zụọ owu ehuru asaa na ọrụ owu ya takọ akụkọ mbe ji anya gị lere ọkụ a n'ala Igbo life and direct agba ọ dịghị izu ole ize chalenji ole obodo ole ga-emefieli mana ndị anya ukwu jikwa aka ha